Ọhaneze ndị ọma na-ekiri anyị na-egekwa anyị ntị, unu esaalachi, unu atetego, unu abọọlachi, nnọọ obiọma ka ji wee na-anabata unu n'ife mmemme ụtụtụ ọmanụ. Anyị matara na unu ekenego Chineke onye mere ka unu lahụọ tetakwa n'udo. Anyị nwanyị na-asịkwa unu nnọọ n'ife mmemme tata. Unu afụgoro na ya eburukwa nabata ọzọ mụ onwe mbụ Oriakụ Odoziakụ Osodiakpatakụ Susan Ilechukwu dịka ntị agwa ụnụ kwa izuụka ọbụla kwada na ịbịa ebe a na ụnụ fụ ha na m nkwuru nọchie na ọhụ nna kem na-eme gịnị ka ụnụ na-adafụ ebe a o nwekwara ọmarịcha nwoke nnọọ ya wụ nwoke kwuru afọ ogologo ime mụ na ya na onye ndu ntụziaka m na-eso m na-eti ọrụ, onye ndu na-eso m na-ekwu chọọ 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 ọ ya nwụfụ ha na eweru m ọkpa na asatọ wee mee gịnị wee kwụrụ mụ na ya na-abụ abịago tata itinye ọrụ n'isiokwu ngwa ka hapụ nye ka okene ụmụ Igbo nna ngwanụ. Ọhaneze ndị m jiri biri na ahụla na ụmụ nwaanyị mgbe ụfọdụ ha na-ekwu ọ bụ nke ha ji bụrụ ụmụ nwaanyị ha ga-akọ nke juru ha ọnụ na nke ha ma na nke ha na-amaghị amaghịkwa m nke bụ chọchọchọ aghọọla na ụmụnnụnụ nke bụ eziokwu bụ aka mbụkwa Kesili Imo Ụwọma Afrịka dịka o siri kwuo na mbụ unu echetala nke ọma unu ọbụọkwara ugbo unu na-akwa unu ha gwakwara unu eziokwu. Ana m asị unu nnọọ ụtụtụ ọmanụ n'isi mbido telivishọn ọmụga ebe ọzọ bụ nwere ike gị nye oche anya na gị ga-anọ nke ọma taa nke m kwenyekwara ahụ ma ọ bụrụkwa ma ekwenye. Nna daalụ sọ ọhaneze ndị na-ekiri anyị unu matara n'izuụka gara aga na isiokwu anyị tinyere ọnụ nya isiokwu gbara ọkpụrụkpụ bụ nya na-apụsị anwụrụ ọkụ nke anyị kwugharị n'izuụka gara aga wee so n'izuụka nke a na-abịa na anyị eme gịnị na anyị ga-eweta ya n'isi njedebe. Kedu ụdị isiokwu ahụ nna anyị kwute maka ndị uwe ojii ya na akparamagwa ha ya na omume ha. Anyị na-ajụrụ ajụjụ n'izuụka gara aga sị ife ha si anyị na ha wụzikwe ha nyekwala ya udo ha si anyị na ha kwesịrị iwu ndo ha si na ha ọyị anyị ndị uwe ojii wụ ọyị anyị ha si anyị na ha kwesịrị ịda na-eme gịnị ịda na-enye anyị udo na-echekwa anyị na ife niile anyị jiri biri na-eme ka ọpụpụ anyị na-abata anyị ka ọ na-eme gịnị ka anyị na-apụ na-ejighị egwu mana ife niile ha kwere anyị na nkwa ha emezikworie ihe na ihe anyị tinyere ọnụ n'izuụka gara aga. Nna ngwara napụ m okwu n'ọnụ. Ọ bụrụ ya nụ mgbe ụfọdụ na-ele anya gị na-ajụ ma ọ bụghị otu atọrọ ọnụ mma ka a na-egbu ya n'ukwu osisi mgbe ụfọdụ ịgbasị na ọ bụghị kpamkpam na ọ bụ mmemme bụ isiokwu maka onye bịara kwuo aga m eme nke a ma ọ bụ nke ọzọ o meekwala ya eme ọ bụ mgbe ị mere ya ka a ga-agụrụ okwu niile ahụ na ọ bụ gịnị eziokwu. Ịhụla ndị isi ha pụta kwa mgbe niile ha na-asị anyị ha ga-eme nke a agaghị eme nke a mana ị na-elekwa anya dịka ihe sikwara dị n'obodo anya gaa na-ajụzi onwe gị ajụjụ ihe a niile kwere na nkwa eme ihe a kpọrọ ha ọ bụ ihe ha zara ihe anyị kpọrọ ha ọ bụ nke ha na-eme ka ọ na-abụzi ihe otu uwe ha dị ka ha na-emezi ịhụrụ na ha bụ ndị uwe ojii anyị ajụzie obi ha o jiziri nji ma ọ bụ na ọ dị ọcha nke bụ eziokwu bụ na ebe nwekwara ndị ọjọọ enwekwara ndị ọma. Daalụ sọ nke eziokwu ka ikwuru nna nke eziokwu ka ikwuru mana izuụka gara aga na anyị kwukasịrị ife otu ha si anyị jụrụ ajụjụ izuụka gara aga si otu a ha si anyị na ha wee nye anyị ha na-echezi anyị ha wee nye anyị eziokwu mụ na na-abụ na ịma na nwere ka anyị si gbaghasị okwu ife ikwukwara si n'ọkwa eziokwu na ụfọdụ n'ime ha adịghọ njọ na ụfọdụ dị mma ụfọdụ adịghọ mma. Anyị kwerikọtara na ụfọdụ dị mma na ụfọdụ adịghị mma mụnwa na-asị na ọ dụzi ka ndị ọjọọ achọrọ ịkarịzi ndị ọma maka ịfụ na afọ ọjọọ a na-akpọzi ha nụnụ o kwesịrị ka a na-akpọ ha afọ ọjọọ ahụ. Ekwenyeghị m na nke ahụ na-ekwu sodi akpata akụ kama ọ na-asị na ọ na-abụ ofu aka rụta mmanụ otu ezu aka n'isi ahụ ọnụ ka ọba aka niile bụ mmanụ dịka m kwuru sị na ebe egbe ndị ọjọọ enwekwa ndị ọma ebe ihe ọma dịkwa ihe ọjọọ nọkwa ya. Nke bụ eziokwu bụ na ha ka bụ ndị enyi anyị ihe ha jikwa na ọ bụrụ ndị enyi anyị dịka m kwuru ụbọchị ahụ bụ ịma ọ bụghị ebe niile ka a na-ahụ amị barak bụnụ ndị agha ọ bụghị ebe niile ka a na-ahụ ya ma nke bụ polisi ọnọdụ ndị polisi ndị uwe ojii ịga ịhụ ha ịga ebe a ịhụ ha ọ bụ nke ahụ mere ha jiri bụrụ gịnị enyi anyị maka ị nwere ike gakwuru ha gwe na ha ekwu okwu mana ọ na-esi ike ịgakwuru onye ọchịagha maka ọ bụghị n'agha bụ ihe onye ahụ bịara igbochi
onweghị ndị ọ gara ịchụ ọ bịaghị igbu ndị ohi ọ bụrụ ka ha kparịa ụka mana iletụzi anya mgbe ụfọdụ ịgazi ebe ndị uwe ojii nọ ọ dịzị ka gị nwa gara ebe ha nọ n'ịchọrọ okwu na wee gara abụzighị ya nke ahụ bụ ya anaghị m ekwenye na ha dị njọ ha dịghị njọ mgbe ụfọdụ ọ bụkwa na anyị mere ha jiri mee gịnị dị njọ anyị ma na-aga iji okwu achọghị m ịnapụ gị okwu n'ọnụ kịta maka ihe ikwu n'ọdụ ka anyị nwa na-eme ka ha dị njọ anyị emechakwa kọwakwa ife o ji wee dụka anyị nwa na-eme maka ajụjụ ka m chọrọ ịjụgo ịma na nke ị na-ekwu na ụfọdụ dị mma ụfọdụ adịghị mma ife ha sị na ha na-eme ife ha kwere anyị nkwa na ha na-eme ha na-emekwa atọọlụ ha na-ebikwa ndụ ha kwesịrị ịda na-ebinu osodi akpata ha na-eme ya kama dịka anyị kwuru n'ebe enwere ndị ọma enwere ndị ọjọọ ihe m jiri kwuo na ha na-eme ya bụ mụ nwakwa enwekwara m onye uwe ojii n'ụlọ m o nwere ndụ ya m ga-elegide anya masị agaghị m achọkwa ka onye ọzọ si n'ụlọ m bụrụkwa onye uwe ojii o nwekwa akụkụ ya ọ ga-abụ m legide anya ya tọgbuo m ka sịkwa ka onye ezinụlọ m bụrụkwa onye ọ na-emenụ ka ndị iti ya si n'ọnụma ahụ ma mbi maka onye ọ na Chineke kere nwere nke dị mma nwee nke ọ bụ ya ịma ihe ha njikwa bụrụ mmadụ ka anyị n'ime ihe mmadụ jiri bụrụ polisi bụ na onye ahụ gara baa uwe ojii ya bụrụ onye uwe ojii ma nke ahụ onye ahụ ji bụrụ mmadụ ya dịkwa ya n'ime o nwere mgbe ọ ga-akpagitekwa agwa mmadụ ọ bịakwa kpaa agwa ya ọ ga-abụkwa agwa ndị gịnị uwe ojii ka mmadụ nke bụ eziokwu bụ ihe ahụ ha sịrị ha na-eme ha na-eme ụfọdụ anaghị eme ụfọdụ o nwekwara ndị na-eme ya o nwekwara ndị na-anaghị eme chaa dịka anyị kwuru ahịhịa ọjọọ abago na ya ife ọjọọ bara na ya ka nkụ mana izuụka gara aga anyị kwu na anyị bịa n'izuụka na anyị ekwu kedu otu ife ha na-eme si emetụta anyị nwawu ndị bi n'obodo a anyị nwawu mmadụ bi n'obodo a maka na ife ha na-eme na amaghọ m na mmasị na ọ na-ewutezi maka ka otu ịma na onye ikwere m nkwa na ya echekwa m ikwere m nkwa na iwe enyi m ikwere m nkwa na nwee nsogbu na mma abakwute gị nkọsalụ gị nyere m aka kesi nke bụ na ebe ikwechara m nkwa na iwe enyi m na mbịakwutezie gị ngwa enyi m kwesịrị inyere m aka mee nya sọbụ ife na-anya m nya iborukwazie ndị banye si nya iboru nnugbo nwata harakwa mmiri ha kedu ihe o ji wee du otu ahụ mgbe ọwụla ị na-ekwu ndị ebe unu ị na-akpọtụkwado aha ndị ebe unu ndị be anyị ndị Anambra ndị Nnewi be anyị a sị ọ na-awụzi iburu nnugbu nwata ịharakwa mmiri nnu ahụ awụrụla nụ mmiri onye ka na-ekwu ọdụ ka iji anyị na ndị uwe ojii obodo a ọnọdụ anyị na ha nọ kịta maka na ka m si wee kwu kịta awụ na ife ya adụm ezigbo mkpa oke ka m nwere ka m nyekene ka mmaka na-atị na nwere ike ọnwụ na esemokwu na-esere mụ na ya na-abụ ka m sịkene na iji m ụgwọ wee jide m ụgwọ nwesị maazị Kingsley kwukwa m ụgwọ iji m sinsa ahụ gara aga na ịkwụbọghị m ụgwọ iji m gwa nsị ị na-emere m mma akwụ gị taa mma akwụ gị echi mma akwụ gị taa mma akwụ gị echi nsị oke ọkwa ịchọghị ekwe ya ha akwụ na uwe ojii ka anyị gaa n'ebe ndị uwe ojii nọ wee kpụrụzie anya ikpe wee gazie n'ebe uwe ojii kedu ihe nya ha hapụzi ikpere mụ na anabụ anyị ebigodo ụzọ si m nweta ego ahụ kedu ego ole m na-enye ha ị hụrụ nke ị nụrụ mgbe ọ bụghị na m chọrọ ịnapụ gị okwu n'ọnụ nke bụ eziokwu bụ ịga ruo na ngalaba ha na ọgbọ ha ebe ndị uwe ojii ihe ị ga-ahụ anya padoro n'ahụ aja bụ ejighịkwa ego anapụta mmadụ ebe a ejighịkwa ego maọbụ ihe yiri ego maọbụ ihe yiri ihe dị otu ahụ anapụta mmadụ ebe a mana emezie ka nnapụ gị okwu n'ọnụ mma napụ gị okwu n'ọnụ ka anyị jee ṅụọ ka anyị gbatịa ukwu pụta anyị pụta anyị ebidokwa ebe anyị kwụsịrị biko anyị na-echighata